o jirila nkeji abụọ gata elekere asaa nke ụtụtụ n'ụlọ mgbasa ozi Eko FM 100.7 Owerri. Anyị gbamoro nze ma mụ ọzọ asị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa ọ na-abụ kpara oge ya o were aka ya darara onwe ya atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mma ekwu abịa gba ama ihe riri n'ikpeazụ gerenụ ya nnọọ bụ akụkọ ụwa na nkenke na nke ụtụtụ taa bụ Wenezdee abalị 22 nke ọnwa 10 afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ afọ na mbụ gerenụ isiokwu ndị ahụ bụ isi anyị bịara nnọọ lechaa anya wee si oke ka anyị malitekwawa okpo. N'ụtụtụ taa onwe ka isi tọrọ anyị ya bụ ntị gị ahụ n'ala ka ute ị ga-anọrọ n'ụlọ ikpe agbatịkwuo n'ụbọchị a ga-elebara ya anya bụ akpụkpọ ahụ a gbara Natasha maka ebubo o buru akpabio. Ị ga-anọrọkwa na onye isi ala Tinubu ahọpụtala nwafọ steeti Plateau dịka onye minista ọhụrụ ga-adị n'ahụ maka ọrụ obi ebere na ibelata ogbenye n'ala anyị. Ị ga-enwekwa ohere nọrọ na atụọla aka chiburu mba France mkpọrọ ngwanụ tọrọ anyị ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka inwe ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ anyị n'ụtụtụ taa. Ndị ga n'olu ha bụ mụnwa n'onwe m Uchenna Clever Ọnụọha nakwa Nwada Ụkọcha Clara. Gọvanọ steeti Abịa bụ Alex Oti apụtala kwuo ya ha na ọ bụ okpokpo asị bụ akụkọ ahụ na-efegharị na ọ gbahapụla otu Labour Party ma sonyere otu pati APC. Ọ dị nnọọ mkpa ime ka ị mara na o nwere akụkọ nọ kemgbe esi na-efegharị ka ọdọ nzirịta ozi soshal midia ha bụ nke kwuru na Oti agbahapụla otu Labour Party ma wufere jam n'otu pati APC. Mana ka ọ dị Oti site n'ọnụ onye kọmishọna na-ahụ maka mgbasa ozi na steeti Abịa bụ Prince Oke Kano akọwala akụkọ dị otu a na-efegharị dịka akụkọ ụwa ma kwuo na nke a bụ aka ọrụ ndị ndọrọndọrọ ọchịchị ịgba Alex Oti na-eti na steeti Abịa na-eyi egwu. Ya bụ onye kọmishọna na-ahụ maka mgbasa ozi na steeti Abịa bụ Oke Kano kwuru ya ha na Oti ka nọ n'otu Labour Party. N'akụkọ dị otu a ụfọdụ ndị ndọrọndọrọ ọchịchị na-ebugharị bụ iji kụnye mkpụrụ ọgbaghara. Ụlọikpe ukwu ala anyị dị na Abuja emeela ka ọhaneze wee mara na ọ bụ n'abalị 24 nke ọnwa Nọvemba na-abịa abịa ka a ga-anọ lebara ya anya bụ akwụkwọ ahụ agbara Sinetọ Natasha Akpoti-Uduaghan n'ụlọ ikpe maka iji ọdọ nzirịta ozi soshal midia bụ onye isi oche ụlọ nzukọ sineti bụ Godswill Akpabio ebubo. Ya bụ ikpe bụ nke a gara eleba anya na ụbọchị Mọnde gara aga enweghịzi isi n'ihi ngagharị iwe emere n'ụzọ udo maka ntọhapụ Maazị Nnamdi Kanu. Ebubo eburu ya bụ Natasha Akpoti-Uduaghan n'akwụkwọ ahụ agbara ya gụnyere na ọ nọ nnọọ n'ihe onyonyo TV kwuo ya ọtụtụ ugboro na onye isi oche ụlọ nzukọ sineti bụ Godswill Akpabio tinyere aka chịburu steeti Kogi bụ Yahaya Bello mara nnọọ amụma igbu ya na steeti Kogi. Gọọmenti steeti Anambra apụtala kwuo ya ha na ọ bụ okpokpo asị bụ akụkọ ahụ a na-ebugharị na Soludo na-ama amụma ịnwụchi ma tụọ ndị ndu okpukperechi enwere na steeti Anambra mkpọrọ ọkacha ndị bishọp ụka Katọlik enwere na steeti Anambra ma o nweta ha mmeri echi nke ugbo abụọ. Ọ dị nnọọ mkpa ime ka ị mara na o nwere akụkọ nọ kemgbe esi na-agazu ka ọdọ nzirịta ozi soshal midia ha bụ nke kwuru na Soludo na-ama amụma ịnwụchi ndị ndu okpukperechi ụka Kraịst na ndị dibịa ọdịnala na steeti Anambra ma tụọ ha mkpọrọ ma o nwee ka o si nweta ha mmeri echi nke ugbo abụọ na steeti Anambra. Mana ka ọ dị ozi si n'aka onye kọmishọna na-ahụ maka mgbasa ozi na steeti Anambra bụ Lọmefọ ekwuola na akụkọ dị otu a bụ nnọọ okpokpo asị akpọrọ aka wee tụọ na ya bụ akụkọ ụwa dị otu a bụ nke a na-efesa iji kọwasa udo steeti Anambra. Ya bụ onye kọmishọna na-ahụ maka mgbasa ozi na steeti Anambra bụ Lọmefọ kwuru na gọvanọ steeti Anambra bụ Chukwuma Soludo bụ onye ji asọpụrụ ugbururu ndị steeti Anambra tinyere ugbururu ndị ndu okpukperechi enwere na steeti Anambra. Ọ gwara ndị steeti Anambra ka ha legbuo akụkọ ụwa dị otu a anya.
Onyeisiala Bola Tinubu ahọpụtala nwa amadi aha ya bụ Bernard Mohammed Doro dịka onye minista ọhụrụ ga-adị na-ahụ maka ọrụ obi ebere na ibelata ogbenye n'ala anyị bụ Minister for Humanitarian Affairs and Poverty Reduction. Onyeisiala họpụtara nwa amadi a n'ọkwa dịka ọ họpụtachara onye bụbu onye minista bụ ọkammụta Natawe Goshwe Yilwata dịka onye isi oche otu pati APC n'ala anyị. Ọ bụ onye oti mkpu onyeisiala Bola Tinubu Bobayo na n'oge abụ ya mere ka ọhaneze wee mara maka nke a n'ụbọchị ụnyaahụ bụ Tuesday. Ọ kwuru na ka ọ dị onyeisiala ezigarala ndị ụlọ nzukọ sineti akwụkwọ ime nwa amadi a nnyocha ma kwupụta ya dịka onye minista na-ahụ maka ọrụ obi ebere na ibelata ogbenye n'ala anyị. A mụrụ nwa amadi a aha ya bụ Bernard Mohammed Doro na abalị 23 nke ọnwa Jenụwarị afọ 1969 gara aga n'obodo Kwao dị na kansụl ime obodo Basa nke steeti Plateau. Ndị uwe ojii ala anyị adọkpụrụla onye ọkaikpe Nnamdi Kanu bụ Aloy Ejumakọ na nwanne nwoke Nnamdi Kanu bụ Prince Emmanuel Kanu tinyere mmadụ 10 ndị ọzọ goolu ikpe dị ka a nwụchichara ha oge ha na-eme ngagharị iwe n'ụbọchị Mọnde gara aga na Abuja maka ịtọhapụ Nnamdi Kanu. Ọ bụ onye bụbu onye isi oche nke otu kọmishọn ama dịka Human Rights Commission of Nigeria bụ ọkammụta Chidi Odinkanu bụ ya mere ka ọhaneze mara maka nke a n'ụbọchị ụnyaahụ bụ Tuzdee. Ya bụ Chidi kọwara na ihe mere eji dọkpọrọ ndị aga ụlọikpe bụ maka ịkọwasa udo ọhaneze ya na ịnụpụ isi na iwu ụlọikpe nyere. Ka ọ dị, akụkọ a nụrụ ekwuola na ụlọikpe nye n'iwu ka ejidegode ha n'ụlọ mkpọrọ tutu ruo mgbe a ga-elebara okwu ha anya. Otu jikọtara ndị dọkịta ala anyị bụ The Nigerian Association of Resident Doctors emeela ka ọhaneze mara na ha etinyela ọgbakọ ndị ọnụ na-eru n'okwu n'otu ha ahụ iji hụ ohere nyochagharịa ụbọchị mbirimambi abalị 30 ha nyere ọchịchị etiti iji hụ na elebara ọdịnamma ha anya. Ọ dị nnọọ mkpa ime ka ị mara na ya bụ otu jikọtara ndị dọkịta ala anyị bụ Nigerian Association of Resident Doctors nọrọ nnọọ n'abalị 26 nke ọnwa Septemba gara aga ma nye ọchịchị etiti ụbọchị mbirimambi abalị 30 ileba okwu gbasatara ha anya. Ka ọ dị, ihe ha mepụtara na ya bụ ọgbakọ otu jikọtara ndị ọnụ na-eru n'okwu n'otu ha ahụ ga-egosi ma ha aga n'ihu ịga ya bụ mfanye aka ma ọ bụkwanụ ma ha agaghị aga ya bụ mfanye aka n'ụkwụ. A tụọla aka chiburu mba France bụ Nicolas Sarkozy mkpọrọ afọ 5 maka ịnabata ka onye bụbu onye ndu mba Libya bụ Muammar Gaddafi jiri ego kwado achụnta vootu o mere maka ọkwa onye isi ala mba France n'afọ 2007. Ya bụ Sarkozy bụ onye isi ala mba France malite n'afọ 2007 ruo afọ 2012 ka a dọkpụrụla gawa ụlọ mkpọrọ La Santé Prison dị na Paris dịka ekpechara ya ikpe. Akụkọ a nụrụkpụrụ na ndị uwe ojii nakwa ọtụtụ ndị ọrụ nchekwa dị iche iche durula ya wụchaa n'ụlọ mkpọrọ ahụ dịka ọ fọdụrụ naanị nkeji 20 ka ọ kụọ elekere 10 nke ụtụtụ ụbọchị Tuzdee ụnyaahụ. Nicolas Sarkozy na-eme ya onye isi ala chiburu mba France nke abụọ a na-atụ mkpọrọ dịka atụchara aka chiburu mba ahụ bụ Philippe Pétain mkpọrọ maka ịgba n'azụ refuo mba ahụ. Anyị gbamọrọ nze ma mụọ ọzọ o zochala ma gbachaa. Asị ebe ọkụ nyụrụ sị wụsọ ọwa maka na ọkazi anaghị eju akpa amachie ya ọnụ. Ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nkenke na nke ụtụtụ taa, mana tupu anyị achịkọba ya gaghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ili dike. Ya bụrụ na ị geziri ntị nke ọma n'ụtụtụ a, ị ga-anụrụ mgbe anyị wetara gị akụkọ kwuru n'ụlọ ikpe agbatịkwuo na ụbọchị a ga-elebara ya anya bụ akwụkwọ ahụ agbara Natasha maka ebubo o boro akpabio. Anyị mekwara ka ị nụrụ na onye isi ala Tinubu ahọpụtala nwafọ steeti Plateau dịka onye minista ọhụrụ ga-adị na-ahụ maka ọrụ obi ebere na ibelata ogbenye n'ala anyị. Anyị mekwara ka ị nụrụ na atụọla aka chiburu mba France mkpọrọ. N'aha Benjamin Joseph bụ onye chịkọbara akụkọ a, ka mụ onwe m bụ Uchenna Clever Ọnụọha nakwa Nwada nwoke ọcha Clara bụ ndị si n'olu ndị ngara mee ka ịghọta ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ emela ngagharị. O jiri nkeji 30 gata elekere 7 nke ụtụtụ anyị ga-alọghachi maka ihe omume anyị bụ nzukọ ume Igbo, n'ihi ya
agagharịkwala agagharị. Uche, that reminds me, enwere ihe a swimming truck m hụrụ somewhere na one boutique o. Anyị ga-aga ebe ahụ ka ị zụtara m, alikere m ya maka ịga gwuo mmiri ahụ. Anyị ga-aga ebe ahụ ma zụtara gị ya just like that. Not Clary, onwena ka isi kelee m this morning. Sigode m good morning. Good morning, baby. How was Don't worry, mụ na gị we have a lot to discuss. Nọrọ ebe ahụ agagharịla agagharị.